anyị na-eziri anya bụ ka ndị Igbo gburugburu si gbakọ na Police College Ikeja. Dịka nwere ike ịgwa anyị anyị na-atụ anya n'ụbọchị taata. Anyị na-atụ anya ka ndị Igbo niile zuru ezu na Lagos steeti nọ ebe a n'ụbọchị taa ka anyị gosi ihe ka ndị Igbo si eme ihe. Ụmụ anyị na-alakọta ka ndị Igbo si eme ihe niile a na-eme taa gosiri onye ọbụla kpata nwanne kpata omenala mara ebe o si pụta wee dịkwanị. Mmadụ ewo so isiokwu wee bụrụ na ọnọdụ mma nnọkọ ụmụ nwanne. Ọ tọrọ ụtọ tụkarịa chuka tụkarịa mmanụ aṅụ. Ụmụnne na-anọ ọnụ na ndị a mmekọrịta ahụ dị mana ha ususu na mmekọrịta ahụ bụ ụtọ nwanne. So etu anyị si bụrụ dọkịta emekọta ahụ na onye ọbụla afụkwanị mana si dịka etu anyị na-ekwu dịka ndị si ezi ife a bụla bụrụ ụlọ mana tata anyị afụ ha niile. Ozowolu ọ nọ ebe a Obasanjo nọ ebe a isi ale na nwanne anyị nwoke bụ APC airline anyị amaghị nwata ata anyị afụ enweta onye ọ bụ. Ndewo nna anyị ukwu biko gbakena anyị afa o. Afọ ahụ bụ bọọlụ bụ na ọ dị n'aka nke iji ọdụ ịnyịnya ọdụ ka nwere egwu ụnụ ya agbata. Sign of law na say law consign na. Ịma na ụfọdụ amalọ ya mekwa eji mgbe ụfọdụ ọ na-adụkwa mma egwu ka a na-amụta a na-eje mba na-amụta emere Igbo ji ka ma nnọọ anyị na-asị udo dịrị gị a na-akpụ TV na-ekene gị. Ndewo Igbo gburugburu unu n'ezi anyị na-afụ ofu onye na ndị na-emeghara anyị onyonyo n'obodo anyị a mana ọ ya amasị m ka ọ gwakena anyị afee maka na ofu ọnọdụ ka ofu ije ka anyị bịa. Ndị Igbo wu Igbo aha nwụ Kọmanda COC Nze onye isi ndị Igbo Actors Development Organization. Ndewo biko ka efe nwere ike ikwu maka ihe anyị mere taa ihe ndị ọhaneze ndị Igbo na Lagos ha were anyị nke a kpọrọ Igbo Day 2021 ụbọchị Igbo n'afọ 2021 ya ka anyị bịara taa na ọhaneze ha yiwere ụbọchị taa kpọkwana anyị ụbọchị taa ụbọchị pụrụ iche Lagos. Ndewo n'ihi na Igbo wu Igbo ndị onwe onye Igbo ịgbara ọkpụrụkpụ na-abịaghị ebe aka ịhụ ndị a kpọchara ma white money ha niile ndị nwere ofu ihe na-enye nsogbu n'obodo anyị bụ ala Igbo ka a kpọrọ mkpụrụ mmiri. Kedu ife nwere ike ịgwa ma ụmụ ntorobịa banyere ya? Nwanne ọkwa ka ọjọọ ịgwa gị eziokwu a sị onye hụrụ ihe ọjọọ kpọkwa ya ihe ọjọọ nke ewu ihe jọkara udele shigbuo nkapị na ụmụ okorobịa ahapụla ụzọ ekwetara iso na-eso ụzọ amụsụ ụzọ ekwesu anya na obodo gị kemgbe biko onye ọbụla wetere mkpụrụ mmiri n'ala Igbo ya biko were ya lawa ọ bụ ibi elu obodo dịka m na-anụ amụkpere m nye egedebere m ahụpụtejinu anya nwee mkpụrụ mmiri ma ọchụcha ma ogugo ama m oge ka anyị tọrọ okorobịa o nweghị dịka mkpụrụ mmiri enwe ndị ụmụ okorobịa mgbe onye nara aṅụ Igbo ịṅụchi Igbo ha enweta onwe nke bụ ha si mkpụrụ mmiri ewu gị ṅụọ ya ga-aghọ adịla na ị ga-awụ mmụọ amụsụ ghọọ onye rụrụ arụ. So isiokwu wee bụ na ha ewepụ aka n'ihe ọjọọ. Iwepụ ya biko nwanne m onye ọbụla tiri aka na ya bụkwa ụzọ wepụ ya bifo onwe mebie onwe ọjọọ. Ekpere gị n'isi ndị bịara njem a n'ụbọchị taata. Biko ekpere m na-ekpere onye ọnwụ ka ha jiri bịa ụkwụ anyị bịa anyị ga-eji ụkwụ anyị laa anyị emechiela ihe egwuregwu ekwuru kpọpụta anyị obi dị mma na anyị mere nke ọma a ga-alarụkwe n'udo nke ọma a sị m ya dịrị onye ihe mmadụ onye ọzọ ma na Ndewo nke ukwuu. Igbo gburugburu unu n'ezi anya unu afụkwa ndị eze ndepụtara na ikem maka mmemme ndị ọhaneze ndị Igbo Day na Lagos n'ụbọchị tata mana ọ ga-aka mma ka ofu onye n'imefa kwuchite ọnụ ndị ọzọ. Nna anyị ukwu biko gwa anyị afọ gwa anyị ha anyị na-atọ ya n'ụbọchị tata. Tata ị na-anya front Igbo si ebe a tata bụ Igbo Day na Lagos steeti and ị na-anya efu ọdụ ndị dị ebe a ụlọ gọọmenti ebe a na-akwali elu anyị ebe mere na ndị Igbo tata anaghị ejikọta anyị esi na ndị ọhaneze niile ebe a so tata ya dị. So
Bele gị n'isi ndị ya abịa njem a. Ebele m bụ na ọgwụ aji ya nke eji na ya amakarị. Okay. Ya gazie. Nna ikwu ndewo.